achọrọ m ịchụpụ nwa m nwaanyị n'ụlọ maka na ọ mazi na be di gbapụta bịa be m ka m na-efi di ya. Nke a ama mme. Nwa m nwaanyị a na-agwa unu maka ya, mụ na ya na-abọ n'obodo oyibo, bụrụ sọsọ mụ na ya, ma papa ya ma ụmụnne ya ndị ọzọ anyị mụrụfa n'obodo oyibo. Ọ sị m nne na chi emeli ebele this girl wee tota agbọghọbịa, pụọ nnọọ ife eji agbọghọbịa eme maa mma. This guy wee fịa wee nọbịa. Ọ sị m na this guy bụ onye ọcha na fa nọ US. Ọ sị m nne na di ya nwaanyị na-alụkwa ọlụ o, na ọ na-alụ ọlụ mana ego ọbụla ọ lụtara na the man achọrọ ịma, maka na the man ji ezigbo ego goo ụlọ na ọ kwụsịgo mortgage sie like ụlọ bụzi nke ya before wee nọba adị ya nwaanyị, nwee 3 cars ịghọtara na wee fụ adị ya nwaanyị pik ya adị ya nwaanyị love those car with everything. Adị ya nwaanyị na-ebugeli moto nya ndị mmadụ na-enolufe ọnụ mmiri. Ọ sị m nne ịgbara ife dị aza na ịdụ lucky na fada akaụntụ onwe fe very lucky by ada ha nwaanyị ịnọta this guy. Naanị ya ka onye be anyị, because na fa kọwasịala ya tradition mgbe fa na-akwụ ma etu fa si eme, because na fa nwa ya nwaanyị akpọgolie bịa olili ndị be anyị before Leo wee bịa ka nọbịa ya. Ọ sị m nwa wee mesie enyi ife niile dị n'ụwa, nwa wee mesie enyi ife niile dị n'ụwa. Ọ sị m nne ndị adụ lọki ya na-ekene Chukwu na-etinyefe n'ekpere, na-ekene Chukwu na-etinyefe n'ekpere. Ọ sị m mana di nwa ya bụ injinia kịta ịmara ndị a na-arụ railway, so na the guy na-eme eke ego, ọ da nọ n'ụlọ steady. Ọ sị m na nwa ya amụtagolie ụmụ na-abụ nwoke na nwaanyị fa na-ebi ọfụma. Ọ sị m nne this guy bata upgrade efa na fa lele ụlọ ebe fa bi otilufe ego fa wee gote ebeta house ebe fa bi. Ọ sị m nne ife na-aga ọ bụrụkwa n'afọ the guy nọ n'afọ ha nwa ịghọta na ewee dọgide. Nwa ya nwaanyị wee si ya si die na ọ chọrọ ka fa gaa vacation. Di ya wee kwelu wee si oke na ọ ga-abụ within US nya pik any steeti fa ga-aga. Nwa ya nwaanyị wee sị mba na ya chọrọ ịga within the US, na ya chọrọ ịga outside the US. Di ya wee sị ya na ya ma nga nwa outside the US kịta anụnwa ya ma mmemme ya no within the US any steeti ọbụla na fa ga-aga. Adị ya nwaanyị ajụ ma insist. Di ewi a na-enu ya na ya n'etiti na-aba adị ya nwaanyị ajụ sị na ọ ga-abụrịrị outside the US. Di ya wee si oke na ọ bụ nọ ife ọ chọ na nke a pụtara na ya ma nsi wee je this time ya jebe sọsịa o jesie nata ya just jee have fun. Ọ sị m ọkwana ya. Adị ya nwaanyị wee kwelu wee gaba ime ebe adị ya nwaanyị pikiri ọ ga-aga Jamaica. Ọ sị m ndị adị ya nwaanyị wee gaba Jamaica wee luo wee nọọ 2 weeks nọsịa 2 weeks maka na ọ kpọtara ụmụaka wee nya na-edistọb ya sị na ụmụaka na-eme isi ya nataba. O wee gbalụ wee nata luo ịmaka onodi efokwe ya fa ebidokwe kpọkwala ụmụ ya nọrọkwa dịkwa happy, nwere ife die suspect, nwere ife na-emenụ. After 6 months adị ya nwaanyị asịkwa na ya chọkwa ịgakwa Jamaica again. Di ya wee sị ya kedu ife na-eme na Jamaica nke nwere ebe ọzọ ịchọ ifo ka anyị gaa nu together as a na-ịgago alone jee nwee have fun na Jamaica. Nya nwa chọrọ ịga outside ka fa pikie one of the state ka fa ga. Adị ya nwaanyị ajụ si na ọ dịsi Jamaica ka ọ chọrọ ịga. Ọ sị m na adị ya nwaanyị na-eme ekikwa ego mana di ya na-akwụkwọ ụgwọ every month, ọ na-etinyere ya ego na akaụntụ, nwere ife o ji ego eme. Ọ sị m na o nwere ife o ji ego eme na ya ga-agwa anyị eziokwu. After 6 months adị ya nwaanyị apanyekwe jekwe Jamaica again. Lusie na Jamaica after 2 weeks nataba. Ọ sị na ya chọrọ ịnata 3 weeks nataba. Ọ sị na ya chọrọ ịnata one month na inwere ụmụaka. Ọ sị na ya chọrọ ịnata. Ihe ha na-anụzikwa bụ na o delu di eleta sị ya na ya chọzi. Di wee sị ya kedu ihe ọ sị na ya afụga ebeta ma. Di wee sị ya ebeta ma anụ ka m nwere ife mmelụ gị. Ọ sị na o nwere ife imelie o nọ na ya afụga ebeta ma. Ọ sị bụ di wee kpọọ ha na fon sị na nnekwu ihe nwa ha nwaanyị na-ekwu na ya ghọta akwa ụdị. Ọ sị ya na ekwugo na ya afụga ebeta ma ka ekwe n'ife a ga-eme ụmụaka. Ọ sị ya ya kpọrọ ụmụaka na ya ma nnatazi na ya chọrọ ịnọzi Jamaica. Ọkwa etu ya wee kpọọ nwaanyị enu kpe ya na ụmụnne ekpe ya papa ya kpe onye ọbụla na-arị ya ọjụ.
aka na-ekwu block ọfa block ọfa entirely di ewe ya n'enu ya na anacha di ewe si oke na nsogbu adọrọ gị sendalị ya ihe idele iji se na ịchọrọzi o wee desie wee sendalị ya di ewe faịlị ya for divorce si na ọ sị anya chidokwa ụmụazị ya ma nna anya ma ibie na ha chọrọzi ya wee gbasa afa nwoke a wee narị ụmụaka na-abụ ya na ụmụaka na-abụ wee biri ọsị m nnefe anọlo na-eche nwafa nwaanyị nafa afụrọ nwafa nwaanyị ọ ga 6 months gaa 1 year bata a year and 6 months ọ kpọpe blọk ọfa blọk ọfa ha wee jụbazi anya sị akere ihe ọ sị ha na ya chọrọ ịnata na sị ha nata ebe ka ebe ị chọrọ ịnata ọbe dị gị ka n'ụlọ si na ya chọrọ ịnata n'ụlọ in fact na ya na-abịa n'onwe ka o si wee dọ ya jesie bata ka aka ọlụfa ọ sị m na ya mụọrọ ya chọkwa ịba mba na ya nwere ebe ya ga-ebido mana oge nwoke kwekwenye je na-afụ ụmụaka ka ya na ụmụaka abụgolo 5 and 6 even mgbe nwa ya nwaanyị na ọ na-efegharị mfegharị akwụgharị nkwụgharị na ọnya nwa na-eku ụmụaka so ụmụaka nọgidefa na-asị grandma grandma di akpọtala ya nwanya afọ mgbe ụfọdụ di dị too busy ọ na nani ya bịara ọ kpọtara ya nwanya enedo anya is a nice guy ịmara best guy ever etu kafasi wee nọrọ one day nwa ya nwaanyị wee duka onye ala imefe bụ obele onye ala wee bata nya odozi nwa odi isi kasịa nka with mosquito ife tasịrị ya na-arụ ịfụ nwa ọdụka onye si n'ime ya mara ebe a ga-esi wee describe ya ya na-eni ọ na-eni ya na-eni ọ na-eni na ọ na-aṅụzikwukwe mmanya ọ na-aṅụzi mmanya ya na-atị ya n'ọnwụ ya ka ọ bụ ọsaba arụsasị anya enyi olisie eduru eju ụlọ ọgwụ triti sie nya ya wee jụba ya wee si ya kedu ife melụnụ ọ na-ama ife melụnụ o wee bụrụ na first vacation nwa ya nwaanyị je na o nwere one guy o mitile online ya na ya na-abụ na chat no the guy bụ ife instigate the first vacation the guy nọ Jamaica ịma na ilo na Jamaica if you're not careful life ebulu gị there life ebulu gị o wee bụrụ na this guy na-aga from one beach to another beach na enjoy life ya na-akụ egwu na-ata crab na-agala onwe ya na-eli ịmagonu seafood na ndị otu just na enjoy life and the guy na-aṅụta mmanya dị ya nwaanyị wee meetie enyi ịmagolo ndị agha amasị ya mma na-emeso guy na-ebugharị ụmụ nwaanyị na-akụ egwu na beach na-eme na-eme ibie na amana onye lapụtara adị ya nwaanyị wee luo fa wee nọsịa 2 weeks afọ o wee gbanye isi coil o wee natagharị US adị ya nwaanyị ji ego adị ya nwaanyị weta $1 ego eju ebe niile so o wee kpọkwana ya kpọgide o wee jebe the second one wee lụzie the guy propose o si na ya chọrọ ịnụ ya